as onye Nigerian ma bịa agba bọọlụ ebe nọ mgbe ọbụla ọkwa ya so ama agba bọọlụ with ndị ịmago ndị Nigerian ndị Cameroon ndị Ghana Ọshịa ma Australia every African group is here ịghọta so anyị na-agba bọọlụ nnọọ mmadụ niile maara m ebe nọ nnọọ but is a new group ndị mụ na na-agba bọọlụ ndị Abashi ndị Ethiopia ndị Nigeria na ebe nọ onye nwe one guy from Cameroon self na ebe nọ so mgbe m bịara anụ anyị na-agba pick up bụ ịbịa mmadụ just pick nọ ibido gbaa bọọlụ so mmadụ na-ene m anya nnọọ na-asị dị ka ọmara agba bọọlụ na-asị onwere pik m nnọọ so one guy wee sị okay bịa baa tim m lụọ baa tim m ozugbo mba nye goal ozugbo nye goal nwere one guy wee jụọ m ebe ka isi onye ebe ka ịbụ ịdịrọ ka onye America onye Black America nsị ahụ mba bụ onye na-aja nnọọ sị oke onye ka iji mara agba bọọlụ nnọọ na ebe amakwa ị na-eme anya otu ụlọ mara ahụ iche na mara agba bọọlụ ọkwa mbịa mkpa ibe ma mkpa eji nọ na eke bụ na mara agba bọọlụ ime onye mbụ common claim ndị amakwa eme si na mama bọọlụ